Ogbuoja o tinyere ya bụ ihe ọnụ biko ka anyị mee nụ nwanne Igbo ka anyị mee nụ nwanne ọ kpọrọ na ihe anyị na-ekwu dị n'anya biko kpọọ anyị n'ekwentị ị ga-afụ akara ekwentị anyị depụtara ị ga-eji nweta anyị ịkpọ anyị n'ekwentị tinye ọnụ 09125019013 ihe a bụ akara ekwentị ị ga-eji nweta anyị ga-afụkwa ebe anyị na-edepụta ya ugbu a ịkpọ anyị n'akara ekwentị ahụ. Nke ọzọ bụ maka WhatsApp nwere ozi chọrọ izi anyị ma ọ bụrụ na emechaa mmemme a ịkpọ anyị ka anyị tinye ọnụ tupu akpọbata tupu aga n'ihu enwere egwu anyị chọrọ ka anyị gbarịa. Egwu ahụ bụ egwu ndị nkwanwu ite anyị agbarịa na nke ụmụ agbọghọ ka anyị gazie na ndị kọleji ha maọbụ ndị mahadum ha akpọrọ nkwanwu ite ebe ha nọ bụ na obodo Afikpo. Enwere ihe nga ha akọrọ unu maka ya bụ egwu ka anyị pụtakwanụ. Adịmma ihe a bụ egwu ndị nkwanwu ite bụ egwu ụmụ nwaanyị Afikpo. Ndị Afikpo so n'ofu ndị na-akwalite ihe gbasara omenala na ụdị gbanyụ. Ọ bụrụ na iruo n'Afikpo gị nwa bụ nwa agbọghọ ịgbachaa na nkwa ụmụ agbọghọ ịgbagota na nkwanwu ite etu a ka o si dị ebe ahụ. Mana ama m na ọtụtụ n'ime anyị ọkachasị ndị okenye anyị maara egwu a anyị na-anụ mgbe ọ na-ada maka na ụmụnọ redio ọbụla dị n'ala Igbo ọ bụrụ na ha akpọbeghị egwu a ma anaghị ebidobe mgbe ahụ a na-akpụ anyị na-agbalị amakwụ ka m ruru mgbe m gara gasịta ihe a unu kiriri ugbu a ka m marụ na ya bụ egwu
no akarama bottle na achara ka a na-eji akụ achara na udi enweghị ebe afụrụ ihe dịka ma microphone ma ihe ndị ọzọ ebe ahụ mgbe ahụ ka nnọ mara na ya bụ mmemme biko na-enwe n'iwe ọ dị ka nwere etu ya bụ ihe si wee tee ụkwụ ugbu a magonu ihe na-anya ọgbago ọgbada mana ahụize Chineke na anyị na ha eme ka anyị hazie ya ọfụma ya bụ ihe m chọrọ ikwu bụ na mgbe anyị nọzi n'ebe ahụ ka anyị sịrị ha biko ihe a na-agụ maka na sọ ihe doro m anya ihe na-anụ mgbe ahụ anyị pere mpe bụ ori akwarụ ngwongwo ọkwarụ ngwongwo ahụ amaghị m onye kwarụ ngwongwo na etu esi kwara ngwongwo nwee si ndị otu onye n'ime ha tia biko ka ọtụgodoro m kedu ihe a na unu na-ekwu n'egwu a ama m na ụfọdụ n'ime nara ama ha ọnụ ga-achọ ka ọnụ ghọta ihe a na-akọ n'egwu a ọ bụrụ na ịbụ onye afọ Igbo ama m na ịmaghị ihe a na-asụ ọ dị ka mbọsị m gara Okpoto na Ebonyi steeti eruru m ebe ahụ amaghị m ihe a na-asụ ihe ọbụla ha kwuru a na-ekwu ana m ekwu n'isi ka mgbere ọnya ka o ji bụrụ na anyị bụ ndị Igbo dịka anyị kwuru Igbo na-asụ n'onu n'onu mana akpọ ụkwara ọ bụrụ ofu anyị na-ewekwa ndị Igbo mana e nwere ihe ọ ga-abụ ịsụ ana m ekwere gị n'isi na-achịrị gị ọchị ka ị marakwa na anyị bụ ofu nya bụ ka m kpọbata ode akwụkwọ ha ezigbo onye m nwaanyị ka ọ kọrọ anyị ihe a na-agụ n'egwu ahụ ihe kpanere eji wee wepụta egwu a bụ nke jụrụ ị na egwu a bụ aka aka mgbaka anyị na ya nọrọ ya nọ biko kọwara anyị ya bụ egwu ihe ụmụ ha na-agụ n'ime n'ụdị onye na-ama ha ga-aghọta o yiri akwa ngwongwo m ga-asị na egwu anụma egwu iru uju ihe o ji bụrụ egwu iru uju na egwu ọnụma bụ na nwaanyị a bụ nwaanyị di ya lụtara oge di ya lụtara ya na di ya bugide ọ mụtaghị nwa oge ọ mụtaghị nwa nwoke aga lụọ nwaanyị ọzọ ka ọ lụtara nwaanyị ọzọ nwaanyị ahụ bịa mụta nwa akpọzie ya asị maka na ọ mụtaghị nwa ọ mezie ihe ọ na-emeri ya ka nwunye omụgizi ọ dịzie kasị ibigide ike gwụ gị ịna ugwu a na-akwanyere nwaanyị adịrọzi ilekọta nwaanyị anya adịrọzi ihe nwaanyị a nọziwo kwa mbọsị bụ iru uju ịkwa ọnụma kedu ihe m bịara di m nwunye ya kpara nkata bata n'ilu di ọ bịa n'ikpeazụ gbara m tụfuo di m aha ya gbara ndụ ụwa makwado m n'etule m di m nwunye ya gbara ndụ ọ bịazie ụwa m bụ n'ụwa m ekweghị m ka m mụta nwa ọ bụrụ otu a ka esi mee gịnị kwapụ chụpụ m n'ụlọ di o wee gwu ọnụma ọ sị ọ bụrụ na onye amụtaghị nwa ọ na-ebu n'ọhịa onye amụtaghị nwa ọ na nweghị ike ibi n'ụlọ di ya onye anụghị nwa anaghị ebu n'ụlọ di ụmụafọ Igbo daalụnụ ama m na ụfọdụ n'ime a na-aghọtago ihe a na-agụ n'egwu ahụ ya bụ na egwu arịrị ị na-agbaghị mara na egwu ị na-agba bụ egwu arịrị mbọchị m ruru ebe ahụ ifu ụmụ agadi nwaanyị ifu ụmụ ndị nne ọ bụ ọsụsọ ndị nne kacha narụ nka ebe ahụ ka m na-aghọta okwu a na-ekwu na agadi nwaanyị adị aka nka na egwu ọ mara agba ifu ha hapụta ọ na-atọ ha a na-akụ ihe ọ na-atọ ozugbo ekwuru onye ka ọzọ ekunye ocheta na ọ dịzikwa ka ọ dị na mbụ mana ọ ihe ụtọ na ihe a bụ omenala anyị na etu a ka anyị si eme ya etu a ka anyị si biri biko onye na-akpọ n'ekwentị biko ị ga-echere emechaa ka anyị mee ihe na orube mgbe anyị ji aza ekwentị ya bụ na ndị nkwa nwite afọ Igbo anyị ekene unu anyị na-asị unu daalụnụ maka ya bụ egwu pụrụ iche ọtụtụ n'ime anyị aghọtana ihe unu gụrụ na ya bụ egwu nwe na-asị biko anyị ga-aga n'ihu dịka unu maara na ihe a bụ UGWUMBA dị na TSTV channel 280 inene UGWUMBA na TSTV channel 280 ebe ahụ ka ị ga-enweta UGWUMBA ọfụma ị ga-afụ anyị ọfụma na ọ bụrụ na inene biko cheretunu biko nwanne biko cheretu ọ dị mma inene UGWUMBA na channel 280 na TSTV ebe ahụ ka ị ga-enweta anyị nke gbanyụ anyị na nke a na-akpọ 24 hours 247
TSTV bụ nke anyị. TSTV bụ ebe ahụ anyị nọ na nke a bụ nke Naijiria, nke a bụ nke nwafọ Igbo. Ya ma anyị niile ga-akwado ya. Ọ bụrụ na ị bụ nwafọ Igbo na-ekiri m ugbu a, ịchọ etu ị ga-esi nweta TSTV, irute na TSTV, a na-eme pay as you go, a na-eme alakat. Alakat bụ ụkọrọ ka ị ga-erinwu, ịkọta ka ị ga-erinwu, ịkọta nke ego zuru. Ọ bụghị mgbe a na-asị mmadụ na ị ga-akwụ puku kwuru puku n'ọnwa. Mba, ada eme ya. Na nke a bụ igo TSTV, a ga-enyegodo ọnwa na-abụ ma ọ bụ ọnwa ịtọ. Ọ bụrụ mụ ka igoro ya n'aka, a ga-enye gị ọnwa ịtọ, maka ịtọ a ka a gwara m, a ga-enye gị ọnwa ịtọ, ikiri ya ekiricha ya, ọ dịghị mma. Ijiri aka gị họrọ ụmụ chanel dị agha, maka na anyị maara na ọ bụrụ na chanel dịgodu 2000 n'ime ihe na ọ bụghị ha niile ka ị na-ekiri. Enwere ndị na-emepebebeghị na nke anyị na-enene ugbu a. Ya mere ọ bụrụ na igoro TSTV, ijiri aka gị họrọ nke ị ga na-ekiri. Nke ahụ dịghị mma ị ga na-ekiri bụ ihe ị ga na-akwụ ụgwọ ya. Ụfọdụ bụ sọsọ naira na-abụ naira 3 n'ụbọchị. Ọ bụrụ na itinye ndị naira 3 n'ụbọchị, ihe ọ ga na-agbara n'ọnwa bụ 900 naira, ya bụ narị naira 9 ka ọ ga na-agbara gị n'ọnwa. Ọ bụrụ na ị chọọ enweghị ebe ị na-aga, enwere ebe ị na-aga, ịpịnyụọ ya si ezu ike ka ị ga-abata. Ọ bụghị nke ọ ga-abụ ma inere ọ na-aga. Anya biko chọrọ onye na-ere TSTV na mpaghara ebe ọ bụla ị nọ. Ọ bụrụ na ị maha, kpọọ m, aga m achọpụtara gị onye na-ere ya. Ọzọkwa wee bụrụ na ị ga-enene nwaanyị na YouTube, Ugwumba TV na YouTube. Ị ga-enenekwa anyị na Facebook, maka ọtụtụ ndị na-enene anyị na Facebook. Ọ bụrụ na ị nọ n'obodo oyibo, Meyonze nwanne, daalụ nna m, ana m afụ aka ọrụ. Igbo amaka maka chi, Igbo bodachi. Ana m asị, ọ bụrụ na ị nọ n'obodo oyibo, ịchọọ ịdị na-enweta anyị ọfụma mmemme anyị na-eme, goro ofu TSTV decoder nwenara ndị ụlọ. Jụọ ha ego na a na-eri ya. Ọ bụrụ na ị nweburu dish mbụ, a ga-enye gị 13,500. Ọ bụrụ na ị nweghị, ekpotere gị ngwongwo na ngwongwo niile, ọ ga-abụ 17,500. Erute n'ebe ahụ, ị ga na-anọ na-eme n'Ugwumba nke gbasara Igbo. Ebe a ka anyị na-atinye ọnụ nke gbasara Igbo ma nke na-ese okwu. Maka ndị na-atụ anya na anyị na ha ga-akparị nkata n'ụbọchị tata, ndị na-ekwu okwu ụmụ ihe dị agha, biko ebe a abụghị ebe anyị nọ na-ekwu maka si kewa ma ọ bụ si ekewana. Ihe anyị na-akwalite bụ ihe gbasara Igbo, sụsọ ihe gbasara Igbo. Achọghị m ka anyị bịa tinyewe ọnụ na enwe ndị na-ebue ha mee nke dị mma, anyị ekwuo. Ọ bụrụ na mee nke dị njọ, anyị akpa ya akpa, maka na ya mere anyị ji bụrụ ndị Igbo. Aga m aga ịgbara egwu. Ọ bụrụ na nnọọ achịtazi azụ, anyị amara etu anyị ga-esi pịachie ya bụ mmemme ọnụ, maka na amaara m na mmemme anyị a, ọ bụ eziokwu na nke ụbọchị tata nwere etu o si dị. Ụmụ ihe ma netwọk ma ntanimo, ọ dị ka ha niile si na ya ma nụ ihe a na-ekwu tata, mana ahụ nze Chineke na ya anụwa gị. Ya mere onye ọbụla bụ nwafọ Igbo ebe ọbụla ị nọ, mata na ị nwere ike ịkpọ anyị n'akara ekwentị ugbu a. Anyị ga-emepe akara ekwentị ma anyị gbachaa egwu ugbu a. Amepe ha kpọọ anyị n'akara ekwentị ka anyị na gị nọrịa, ka anyị wee tinye ọnụ n'okwu. Okwu a na-ekwu bụ akụrụ ụlọ. Ọ bụrụ na ị nweta akụ bịa n'ụlọ, a ga-anabatakwa gị. Ngwa ka anyị gbarụtụgodo egwu ugbu a. Ana m ana-achitakwa, biko chere m ka m pụtakwa. Ugwumba pụrụ iche. Ndị Igbo, anyị na-agwa unu lewe Ugwumba. Lelee n'Ugwumba.
Adanya nwanyi Chinyere Udoma, sister Chinyere Udoma, anyị ekene daalụ maka anya bụ egwu inwetara anyị chi anyị bụ Chidimma. Ọ na-erotara m ihe mmepụta nke ezigbote adị Igbo, Amarachi Atama, akụfecha ya bụ okwu o tinyere n'ime ọgbaka mume, maka na n'agbanyeghị etu esi na-eme na na-akpagbu ndị Igbo, n'agbanyeghị etu esi na-eme na na-emegbu ndị Igbo, ọ bụghị na mmegbu kama na ihe a na-emebu na a na-akwanye anyị akwanye. Ya ma ahụtana ya dịka na mmegbu, hụta ya dịka na onye ọbụla na-aga n'ihu, nwata ọbụla kpakarịrị ibe ya na nkụ a ga-asị na ọ kpara n'ajọ ọhịa. Ya mere Igbo ga-adị, ndị ọzọ ga-adịkwa. Igbo bụ maka Igbo mkpa. Ya bụ ebe ọ bụla ị nọ, ọ bụrụ na ị dị egbo mkpa dịka onye Igbo, mara na ị nakwara anyị n'iyi. Ọ bụrụ ha na ịbụ onye Igbo, ị dị egbo mkpa n'ebe ị nọ, mara na ị nara anyị n'iyi. Ị ga-ebidogoro na be nna gị, ị ga-ebidogoro na be gị, na be nke gị, na-egbo mkpa ị na-azụ ụmụaka nne. Ọnya kpatara ọtụtụ ndị obodo ọzọ ji achọ ka ha nụọ ndị Igbo, maka na ndị Igbo mere nneta nwaanyị ọfụma. Ọ bụrụ na ime ha anụta nwaanyị ọfụma, mara na ịbụghị nwa afọ Igbo. Ọ bụrụ na ide eneta ezinụlọ ha ọfụma, ma na ịbụ aka na ogoro na anyị ga-ere gị. Ọ bụrụ mgbe a na-ere mmadụ erefu oge ịgawa akpọga gị na panya, ịbachara ezinụlọ uru, ị ga-abara obodo gị uru. Mere anyị ji bụrụ ndị Igbo, maka na ọ bụrụ na ide eme ihe dị etu a, mara na ọbaha na uru kekwa na ihe bụ na ịbụ nwa afọ Igbo, ebe ịma na Igbo bụ maka Igbo mkpa. Ya bụ anyị na-asị na ụdarụ maka isonyere anyị. Rotekwa na dịka anyị kwuru, emechie n'anya bụ sit at home. Ya bụ sit at home asị na a ga na-eme ụbọchị Mọnde ọbụla. Dịka anyị tinyere ọnụ mgbe ahụ, ọ dịghị mma, ọ dịchaghị mma, hazichaghị ya bụ ihe ọfụma, maka na amaghị etu anyị ga-eji si na anyị ga-abịazi gbuo onwe anyị n'ime onwe anyị, maka na anyị na-azọ ka anyị nwere onwe anyị. Mba, ọ dịchaghị mma. Ihe nji na-ekwu ya bụ ka ọ ghara ịbụ onye ọbụla bụ dike bụ n'ama ka ọ na-ama ọgụ. Ịma mgburu ọgụ bata na be nna gị na ọ bụrụ na ịbụ dike. Ya mere ọgụ ọbụla a ga na-eme n'ọwụ n'ala Igbo ka a ga na-anọ. Mbakwa ekweghị m na nke ahụ. Ndị anyị na-egbufuru egbufu ụmụaka, ma ndị agha furu nne ha, ma ụmụaka na-enene egzam ha kwesịrị inene mbọchị ahụ, ma ọtụtụ ndị mmadụ enyere ụmụ nsogbu dị iche iche, ndị nwetara ụmụ ihe ahụ, ndị ya maara na ebe ha si arachapịọm bụ ihe ha rụtara kwa ụbọchị Mọnde a ha mere ebumọnụ. Ahịnze Chineke na unu atinye n'ọnụ wee gee ntị wee mara na ọkwa na ọha, maka ọha na eze. Ọ bụ eziokwu na iwe dị onye ọbụla, mana biko egbu maka iwe enyekwenu maka isi. Igbo bụ Igbo, daalụnụ.
ịma ihe anyị tinyere ọnụ n'ụbọchị tata ihe gbasara akụruo ụlọ ya bụ akụruo ụlọ anyị tinyere ọnụ achọrọ m iwepụtara unu otu vidio mana enwere nwanne nwoke na-eme ka o weta m kamgbe ote na ọ na-eme ka o nweta anyị n'ekwentị anyị chọrọ ịma ka anyị na ya ga-akparị nkata ọ bụrụ na ọ bata kọọlụ ya bata dịka kọọlụ ịbọ ma ịtọ bata anyị nwere ike asị ka anyị gbapụkwa ọsọ mana ọ bụrụ na ọ bata n'ihe tata anụ gbana tata echi ka agbakwa nta ihe anyị na-ekwu bụ na ọ bụrụ na e nwere ihe idowere n'ezi nwenata ụfọdụ ụmụ afọ ndị Ebonyi steeti nọ na Maiduguri ndị chọrọ ịnata ụlọ anyị ga-enyere ha aka anyị ga-ama etu anyị ga-esi hazie onwe anyị ka anyị na-akwadobe ọfụma ka ihe a na-eme bụrụ n'anya ka ọ bụrụ original ma ọ bụrụ ụmụaka alaba ihe a na-eme ka ọ bụrụ n'anya ana m asị ka ihe ọma mere onye mere ibie tupu apịachie m ọnọdụ a anyị ga-ewepụtara unu ihe gbasara akụrụ unu a na-ekwu okwu ya ka m tụpenyeta unu azụ maka na enwere mbọchị anyị ga-ekwu okwu ihe gbasara ya bụ akụrụ unu ọ bụrụ na anyị tinye ọnụ mbọchị ahụ onye ga-ipi onye na-ekwu ehihie ọma nna m nna m amụ ndị netwọk ahụ adịcha ha mma taa ị na-anụkwa ihe na-ekwu ọ dị mma nna m ịgwabekwa m afa gị bụ Okeke ka Okorie ka Okafọ ka Okonkwo ndị Eko daalụ nna m ndị obodo ọkụ na-enwu n'elu daalụ ka Lagos dị ihe ọbụla dị na Facebook dị na YouTube o ruo n'Igbo niile ntị ihe ọbụla barụkwara na Ugwumba TV na TSTV channel 280 ama m na ndị Igbo na-ahụ ya ọfụma ndị Igbo anyị na-enweta ya ọfụma maka na nke ahụ bụ nke anyị ya mere amara m na ọ na-eru ndị Igbo ntị onye ọbụla o rukwara ozi a rukwara aka ya tụsachikwa ya bụ ozi maka na nke a bụ nke anyị ya bụ ọ na-eru ndị Igbo ntị kama ịma ihe anyị ka bidoro ebido anyị na-eme ka ndị mmadụ maratụ na ihe a na anyị apụtakwana ọ dị ka ị nọ n'ọma ahịa nna m ọ dị mma nna m Igbo ga-atọka m ọ dị mma nna m ndewo ọ dị mma anụchaghị m ikwuru isi gịnị anyị na-akpọ akara ekwentị a bụ 09125019013 09125019013 ya bụ akara ekwentị eji enweta Ugwumba ma ọ bụrụ na anyị nọrọ n'etu a ọ dị mma nna m daalụ imena onye nke m daalụ ọ dị mma onye akwụrụ ọrụ so n'ọrụ onye njenite ọgụ so n'ọgụ ya mere na m ekene gị nwa amadi maka ịkpọ anyị tupu anyị eme ihe na biko ka anyị tinyetu ihe nkiri ahụ bụ akụruo ụlọ mbọsị ọzọzi n'izuụka na-abịa na aga m egosizi unu n'ebe ọ ka dị gbanyụ mgba ka anyị nene ya akụruo ụlọ igwe ejenga onye ọbụla kwenyere na okwu dị anyị bụ ndị Igbo na mba adịghịzị mma mere eji na-eti mkpu na-ebe kamgbe na-asị biko ka akụ anyị bụ ndị Igbo ruo ụlọ mana ị na-ekwu okwu akụ ruo ụlọ ụfọdụ a na-agwaghị na etu akụ inu na-ada na ntị agbakwana ihe ọ na-atọ n'ọnụ mere na ọ dị mkpa na a ga-ahazi ụmụ ihe ụfọdụ tupu ekwu okwu akụrụ ụlọ ka anyị ga-atinye ọnụ n'ụbọchị tata igwe ejenga
ọ bụrụ na ị ga-esonyere anyị ikekwe anyị nwere ike inwe ụsanye ụfọdụ n'ime ajụjụ ndị ahụ ma ọ bụ ihe mgbagwoju anya ahụ mere iji bụrụ ọkamma n'ezi maka na anyị mara na ọtụtụ mgbe ya bụ ihe enyere ndị be anyị nsogbu mere na ekwu asị gị abandon property anawaghara omena ndị be anyị ihe. Biko sonyere anyị n'ụbọchị tata ka anyị leruo anya na ya bụ okwu akpọrọ akụ ruo ụlọ. Ugwumba. Nwa bụ Sofia Nwezigbo Nwokori na-asị gị ife abụ Ugwumba. Ụfọdụ na-asị Ugwumba na-abịa n'ala Igbo na ana adịghị, ya mere na ha dị nweta ana ebe ịrụ ụlọ mmepụta ngwaahịa. Nke a wasị ana ndị Fulani na-achịgharị efi na-ebi ebe ka ọ dị ọkwa n'ala Igbo. Ọ bụrụ na ị chọziri nke a na-enye gị n'efu, ebe anyị nọ ugbu a enyere gị ya bụ ana n'efu. Ọ bụrụ na ị ga-azụrụ na Lagos na Abuja n'agbanyeghị bilion ọ na-ada, ka ihe na-ama nji zụtawu n'ala Igbo. Ọwụ ndị ọrụ ka anyị na-enweghị n'ala Igbo bụ ndị ụbụrụ isi ha na-anụ ọkụ, ka ọ bụ gịnị ka anyị na-enweghị? Ụfọdụ nwere ike si na ahịa adịghị, wee jụọ ha ebee ka anyị nọsi nọ, ndị ọbụla wee chọrọ ya na-abịa Nnewi. Ahịa kachasị ibie na West Africa ọkwa ahịa Ọnịsha. Ebe ọbụla ị nọrụpụta ngwa ahịa ọbụla bụ ịgba, ndị mmadụ ga-achọ gị na-abịa. Ahịa dị mma na-ere onwe ya bụ nke akpọsara akpọsa, ya mere ọ bụrụ na ị maghị etu esi akpọsa ka ọrụ ndị ma ka ha kụziere gị. Ote na anyị mewere biznes Me and My Sons Limited, ya mere ka anyị bugharịa ọnọdụ ebe ọ bụ na ebugharị gị egwu. Ugwumba. Ka m gbazie ego n'usite anyị wepụtara gị mmadụ na-abụ okwu a na-akpọ akụrụ ụlọ banyegoro ahụ ha wee na-emepụta ya n'omume. Chief Ebuka Ọnụnkwọ, eze ndị Igbo na Benin Republic, bụ onye isi ụlọ ọrụ Seahorse Industries Limited, bụ ndị na-arụpụta akụrụngwa ọbụla eji anya ụgbọala, mmanụ ọbụla eji anya ụgbọala. Ya na Dr. Greg Ibe Enyiabia, bụ onye hibere ụlọ akwụkwọ Gregory University bụ nke dị n'Uturu. Mmadụ na-aba anyị hụrụ na ntutu taa sị na ya bụ okwu abụghịzi n'ikwu n'ọnụ na a ga na-eme eme, wee buru ụlọ ngwa ọrụ ha nakwa ụlọ akwụkwọ ha bụ nke furu nde kwuru nde naira bunata n'ala Igbo. Ha nọ n'ọtụtụ afọ ha emechighị, ya mere anyị ga-eji ha na-abụ wee gbazie unu ọrụ n'ụbọchị tata ka unu mara na akụrụ ụlọ bụ eziokwu. Ndị be anyị ka anyị na-ekiri Ugwumba. Ugwumba ka anyị nọ, ọ ebe anyị nọ dị ihe a. Ugwumba bụ Ugwumba. Gbanụ mbọ ka unu na-ekiri Ugwumba. Ihe eruola n'oge ndị Igbo na-elelenu Ugwumba. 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 Ugwu a na-akwere Igbo. Birikwa n'Igbo. Chere ego dị ka emechi Ugwumba. Ugwumba. Ana m ayọ ụmụafọ Igbo niile ka unu soro m na-ekiri Ugwumba. Ndị Igbo na-enene Ugwumba. Ugwumba bụ ebe a nọ. Jisiri ike na-ere Ugwumba. Kwenu Igbo, kwenu Igbo, kwezuonu. Ebe a ka anyị rụchara awụsa ọwa ndị ewonu. Ugwumba. Ọ dị mma, anyị ga-adọbiri etu ahụ. Ọ bụ na ị na-anyefu n'oge anyị agwụ na oge anyị mere na kwarapụ biko na-enwe n'iwe maka na nke tata nwechara etu ọ dị, maka na ụmụ ihe anyị che na anyị haziri apụtazi. Ọ bụrụ na ụfọdụ na-eto okwu ma ọkụ ma ụmụ ihe dị agha, mana ahịnze Chineke na anụ gbana tata echi ka bụkwa nta. Anyị ebido n'ihe anyị ama naghachi azụ. Ihe anyị kwadoro bụ na anyị ga na-eme ya nke gbanyụ ọ na-ekwe okweghị, anyị ga na-eme ya okweghị anyị ekwetara ya. Ihe anyị na-akọwa wee bụrụ na Ugwumba bụ Ugwumba, ọ bụ nke anyị ebe anyị na-atinye ọnụ n'ihe ọbụla gbasara ndị Igbo, enweghị nke ọ sọrọ. Tata ọ dị ka anyị wetara unu egwu esi na Ebonyi steeti, mana ọ bụ na ndị obodo unu anyị nwere egwu si na be unu, ya bụ aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Anyị na-atụ anya na dịka mmemme a na-aga n'ihu na anyị ga-enwe ike enwepụtara unu ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche. Biko sonyere anyị. Biko ọ gwara na anyị nwere etu isi chọọ inye anyị nkwado n'ụdị ọbụla, ịkpọkwa anyị nkwado ọbụla ga-adị anyị mma. Mgbe gara aga ka e zuru ngwongwo anyị, otu enyi m nwoke wee si obodo Igbo wee tụbatara anyị otu kamera. Anwee si ya Chukwu daalụ, nna m ime n'ọfụma, aka bụrụ aka gị, Chineke m gọziwere m gị, ka m akpa ebe o si pụta ka ihe inye ghara ịkọ, maka na onye ọbụla na-enye enye na ihe ọ ga-enye ama nke
maka na ihe ọ na-enye si n'aka Chukwu wepụta. Biko ọ bụrụ na ọ nwere etu isi chọọ ịkwado anyị ka mmemme anyị wee na-agbalitekwu, maka na dịka unu furu ugbu a na enweghị ngalaba Igbo ọbụla anyị na-atịghị aka ihe gbasara ahụike, ihe gbasara ndọrọ ndọrọ, ihe gbasara adịm na mma Igbo na omenala, ihe gbasara ejije na ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche anyị na-eme ya n'oge Ugwumba. Anyị na-eme ya bụ ịkwado anyị. Onye nyi slippers gaa chọọchị kwere chie nkwashu, ya mere ọ bụrụ na unu kwado anyị mara na anyị ga-emete ọfụma karịa dịka ọ dị tata. Anyị ka malitere ya abalị one na one gara aga. Anyị makwara na anyị na-eme nwata dọcha ike n'ala, ọ ga-egbu igbe, ogbechi igbe, ọ ga-eji ije, ọkwụ ọtọ ọ ga-eji ije, oji ije ọ ga-agba ọsọ. Ya mere biko anyị ga-ejiri ya nwayọ, maka na anyị mara na site na amara Chineke anyị ga-emeta ụlọ ọfụma. Mmemme ugbu a na-aga n'ihu n'ala Igbo. Ndị kamera anyị nọ n'ala Igbo na-agagharị dịka m gwara ụnụ ụnyaa. Enwere ndị gara ihite Owere, ha mekwara ọfụma, maka na ndị ihite Owere riri ji abalị na-abụọ gara aga. Ya bụ ụbọchị Tọzdee na ụbọchị Fraịde. Ọ nwekwara ndị ga-eri n'izuụka na-abịanụ, nwee ndị ga-eri izuụka ọzọ. Ugwumba na-agagharị ala Igbo niile ugbu a. Ya mere kpọọ anyị n'ekwentị, gwa anyị mbọchị ndị bụ unu ji eme nke unu na etu esi eme ya, ka anyị bịa wụpụta ya, hazie ya, gosie ndị mmadụ. Dịka unu maara na ọ ga-apụta na Ugwumba TV dị na TSTV, ọ ga-apụta na Ugwumba TV dị na YouTube, nke a bụ ozuru ụwa ọnụ. Ọ ga-apụtakwa na Facebook nakwa ọtụtụ ihe dị iche iche. Anya mere mọbụ Mike Onobu chọrọ ijiri ohere a wee kene ndị niile nọnyere anyị n'ụbọchị tata, wee na-asị biko ọhịa ga-adị ka iwu amaghị ya. Izuụka a na-abịa abịa bido n'ụbọchị Mọnde anyị ga-atinyekwa ọnụ ọzọ. Anyị ga-eburukwa bata wee gosi unu ọtụtụ ihe dị iche iche. Ọgwụkwa na enwere ihe chọrọ ka anyị tinye ọnụ gwa anyị, maka na akpa anyị juru eju. Ana m asị biko ka ihe ọma mere onye mere ibie. Atawa gbupụ ọnụ, ihe ọ pụtara bụ n'oge mgbupụ eruo na nso. Ka emesịa nọ nwa ka anyị dobiri etu a. Igbo zukọtara nụ, Ugwumba panigara nụ, oge ndị Igbo rụkwala nụ. Igbo zukọtara nụ, Ugwumba paniela, oge ndị Igbo rụkwala nụ. Igbo zukọtara nụ, Ugwumba panigara nụ, oge ndị Igbo rụkwala nụ. Igbo zukọtara nụ, Ugwumba paniela, oge ndị Igbo rụkwala nụ. Igbo zukọtara